But say I je liberate Ukpo. And we are the war of Ukpo. Agbala egbe for more than 6 hours. Iji wee chụpụ ụmụaka. Ebe fa si ebute egbe fa ji so Chukwuma. Maka enwere nnukwu ndagwurugwu valley dị ebe a. Faje ebe a zọ tikonyesi afa nwesị ma CCTV. Faji ama ma onwere onye na-abịanụ. Ndị amị ejego ebe ọtụtụ oge ije ebe o mee explode. Fa na-protect ebe valley va. Fa pụtazi efe atọrọ mmadụ inyefe ego. Ihe ala niile gbam. Onwere onye njem campaign ebe a. APC ụkọchukwu wayo nwoke ka ọ bụ uche ekwena ife bụ deputy ya bụkwa nne nwanyị. My brother ị chọrọ ịchị Anambra ị na-achị ịchị bụ obodo Nnamdi Azikiwe iwefachili ife ijizi abịa ịchị obodo a bụ GCE with F9 English, F9 Maths, F9 Economics. Nwanne nwanyị ife feel na INEC form gị so na inwe first school living certificate, secondary GCE with only 4 papers, Oluroku 5, which means ọdịrọ eligible. Ihe ala niile gbam onwere onye njem campaign ebe a. Communities niile dị n'ihe ala area fa nwere about 4 camps na Ukpo. But say I je liberate Ukpo and we are the war of Ukpo. Agbala egbe for more than 6 hours. Iji wee chụpụ ụmụaka. Ebe fa si ebute egbe fa ji so Chukwuma. Osumohu bebe fa niile ife niile afa kpọrọ ya na the Mother Valley. Maka enwere nnukwu ndagwurugwu valley dị ebe a. Faje ebe a zọ tikonyesi afa nwesị ma CCTV. Faji ama ma onwere onye na-abịanụ. Nwesị ife ụmụaka adọbegala. Explosive devices. Itinye ụkwụ. Ndị amị ejego ebe ọtụtụ oge ije ebe o mee explode. Fa na-protect ebe valley va. Fa pụtazi efe atọrọ mmadụ inyefe ego. Iseke Lilu Mbosi Osumohu particularly. I gwesele campment, military, police, ndị agụ na-eche mba, ndị vanina around these areas. Ewe na-achụfa. And 2022 ka I declare amnesty. Ọ bụrụ na ị cheghalịa wepụta egbe gị si n'ọfịa pụta na mmadụ ada ebi n'ime ọfịa. Anyị enye gị ọzụzụ zụghalịa ya. Agụ na-eche mba bụ our own Anambra's own vigilante service. Operation Udo ga-achị bụ joint task force. Udo ga-achị may include army, police, civil defense, navy, DSS, agụ na-eche mba. So ndị fa na-akpọ ndị aka odo ndị SASA, anti-terrorism, ma drug, ma ndị otu ya. Ọcha brigade bụ Ọcha is an acronym. Is Operation Clean and Healthy Anambra, often oriented of enforcement of environmental regulations and laws. And when there are excess, that follow the code of conduct for the agency. Now I'm well if I'm about it. And so far, the name of a gaffalo if I say faloba, mo etufa kwesele iselwe. Discipline of have been sacked. Some of them are well in the command of an investigation. I must say to a prosecutor of her. If we and Kebezoku, the Nina Nazoga, or Chechena Party Nina, Fanchabosioyim, APC, Ukachuku, why you walk a cob. Uche, I couldn't if but deputy, but what then why? Mana Kita Ana Zondorandoro. Monwa. Si long na. If I get meje ijeku ife basa personal, there will be life after November 8th. Edobe me at the level ife with the issues na campaign. My brother, actually Anambra. Anambra na cheche, bobodo Nnamdi Azikiwe iwefachili. You were 60-something years after. My brother, my friend. If he jizi abi ichi oboda.
bụ GCE with F9 English, F9 Maths, F9 Economics. Nwanne nwanyị, if you feel na INEC form gị so na inwe first school living certificate, secondary GCE with only 4 papers, Oluroku 5, which means they're eligible for university. I say tertiary is a PhD. Kedu university get mmadụ straight PhD with 4 O-level subjects? Or if I did, Jobano, we just nyochaba kedu university in Yaliba. I know we discovered that the university and accreditation in America not recognized by any UC in Nigeria. If it was Elizabeth, see, the university they accredited. Anambra as the Dubai, that's what we are coming to. But the foundations, and they clear the ground. Dubai, Taiwan, whatever, all of them are less than 50 years old. You cannot expect to have us see it all in 3 years. What has taken others 50 years to build.